ndị Igbo kedu ife na-emedu unu? Kedu ife na-eme unu na unu ada afụ onwe ibe unu n'anya? Unu ana afụ onwe unu n'anya. Let me just say na onwe ike ọbụla sọ ndị Igbo, onwe ike ịbụ Nigeria as a whole, but mụ na-asụ Igbo na ọsọ ndị Igbo ka ife amete ndị na-anụ Igbo na-asụ, ndị na-anụ asụ na-asụ. So ndị Igbo ka o metụta ka analịsị. Ịnọ n'obodo a na-agba mbọ, ife iji were agba mbọ, ife iji were idesi enweta onwe gị ka ị na-anazibe anyị, mana ị na-anazibe anyị faina. Iweruzi datin nye onye nọ n'akụkụ ọfịa gị alụ maka why? Maka why Igbo? Maka why? Were datin ị na-eme iji wee na-survive n'obodo a, bet ịchọba gị na faina, were enye onye nọ n'akụkụ. Ka onye nọ n'akụkụ enwere ihe ọ na-eme, o mebi na ife ọ na-eme na nke anọ ya karịa mma, melie enye introduce ya nne ma ọ nna, biko mekwana ya na ọ ya karịa ya mma, mekwana ihe dị otu a na m anabago. Iwere datin naba, ịkpachisie enye ike, ma nke na-ele azụ ebe a na-esi ebute, nwee connection ebe na-esi ebute azụ from Mozambique. Azụ ndị Mozambique a na-adị ka azụ be anyị. Kụzienu malazụ ọfịa gị arụ, kụzikwenu na onye ọzọ ọfịa anyị arụ, nyekwenu onye a connection onye na-ebute azụ a ka olebe ọfịa gị arụ. Ino onye n'afọ nalie zochie nye. Kedu uru ọ bara gị? Ọkwa iwere ihe ị na-emenye onye nọkwa n'akụkụ, na onye nọkwa n'akụkụ ịmakwa na obere oge ọ nakwa nke ya, wekwere nyekwa onye ọzọ. Kedu ife kpatara na anya ya enyela onwe anyị aka? Ka ife kpatara na anya ya bụ daise na anya ya ndị Igbo oke rapụziri ịgbachiziri ụzọ isi eme datin ka onye ghara ịma ya nabazi ya n'Igbo. Kedu ife ige n'ụdị ihe makwa na inye onye a na-emekwa smọta, enwekwa ike sometimes kwa ọ chọkwara ya ego mmiri oyi, iwekwa nọrọ ọfụma, mana ibi izochie nye. Oke ndị nọ n'ebe a ka onye nke a na-achọkwa ịna na-eme ụmụ ife ise ndị ego agasị, ụmụ ife ịchọ iti ego na baya etiri ego. Ndị a na unu ma ndị na-ese ndị ego n'obodo a ya na ọ chọkwa ịnakwa nke ya kwa. Oke marazon kụzikwe, ọ bụgodo marazon ka unu ghara isi amara marazon ya emecha ihe niile. Oke nye somebody, ọ mmadụ kụziri gị, onye kụziri gị idisi mbụ onye mee travel gabara obodo oyibo, then gị nwa na onwe na-achọzi na by final with family gị. Ka isi ebu na ihe were idea ahụ nye onye ọzọ ka ọ bara onye ọzọ uru, n'uzochie nye. Kedu ife iji eme? Kedu ife iji eme? Ịlapụ ebe a naba,